Ikolo Muo. Our people will say, if I agree, that means if we wake up in the morning, those who are alive to see that day have already answered present, and they are among the fortunate others who have seen the day. This is a new year, 2022. Some of us, we have all been counted as those who are fortunate to see this new year. And as is accustomed by our people, early in the morning, those who have been fortunate to see that day are those who are expected to break the kola for the day and say prayers to their gods, thanking them for the new day and for the strength to go through the day. In the same thinking, this is a new year, and those of us who have been fortunate to see this new year, we are going to break kola to our ancestors and ask for their guidance for us to go through the journey of 2022. This is why I'm holding this kola. And I'm starting my prayer, praying for our parents, asking for help for our parents. Our people say that while we labor to born and bear children, is for our children to fight and win those battles which we have failed to win. Thus, we are praying for help for our parents, for them to witness our victory in the battles of life in this new year. I'm also praying for our leaders, for them to lead us right. I also pray for wisdom for us to distinguish between right and wrong in this new year. I pray that our brothers and sisters abroad who are outside Igbo land will be good ambassadors wherever they are, ambassadors of Igbo land. Our people will say, see the way we obodo. That means in anywhere you see yourself, keep the rules and regulations of the land that you reside in. Now I want to continue this prayer in the language of our ancestors. Asina agbaka mbọ bụ ego nne na akụnụba asinachi na onye buruchi ụzọ gbagbuo onwe n'ọsọ si na aha ọfụ ahụ 2022 na ya ebuchi anyị ụzọ. Mgbe si na ọchụ ọkụkọ nwa ada ọkụkọ nwe ọsọ na onye na-achọ anyị na arọ ọfụ a n'onye ya enwe ada ọsọ abụrụ nke anyị. Mgbe si na onye ji nke anyị na arọ 2022 a na ya anata ya. Nwekwa onye anyị ji nke na ya anatakwa anyị nke. N'ọfọ ka ide ji ya nwaana n'ọfọ ka anyị eji wee gaa na-arọ ọfụ a. Esi na ije anyị na-arọ ọfụ a ya ahụ ije mmiri na ọ ya bụ ije nkụ. Esi na 2020 a ya bụrụ anyị arọ mkpughe na anyị ga-emepe ka anyị wee mara ife na-ata anyị na-arụ. Mgbe si na m zụdoro ana na m zụdoro ọkpa na Igbo, mgbe si na m zụdoro ọkpa na Igbo, Igbo bụ Igbo, wee na-akpọku ndị mbụ na ndị egede, wee na-akpọku ndị nna anyị fa, wee na-akpọku ndị buru anyị ụzọ wee gaba ije a, wee sịfa bịa tọọ ọjị na-arọ ọfụ a ka ha bịa buru anyị ụzọ na-arọ ọfụ a. Wee na-akpọku ife na-emere Igbo ife bịa tọọ ọjị a, ife anyị na-emere ife bịa tọọ ọjị a. Wee na-akpọku ma ndị mmiri ma ndị nọ n'ikuku ma ndị nọ n'ala, wee na-akpọku aja anyị obodo Igbo bịa tọọ ọjị ka ha wee buru anyị wee baa na-arọ ọfụ a. Isi nọ ndụ ka m na-ekwu okwu ya, nọ ndụ bụ isi na ndụ ka akụ na ihe enwe ndụ n'arọ 2022 a, na otu anyị si wee fụ mbido arọ a na ihe afụkwa ngwụcha ya. Esi ka anyị dịsie anụ ana Igbo bịa tọọ ọjị, Igbo bịa tọọ ọjị, ndị mbụ na ndị egede bịa taa n'ọjị o ka anyị dịsie anụ. Ọ na-afụgokwe na ọjị agbara ise na ise bụ ọmụmụ. Wee sị na afọ 2022 a na anyị ga-enwe ọmụmụ na Eke, n'Oye, na Afọ, na Nkwọ, ọmụmụ nwoke, ọmụmụ nwaanyị. Ọ na-afụna n'ife ọjị kwulu na-etọwa ikenga, na-etọ ọchịrịla elu, etọwụrụ ikenga, ebu ọkpụdo ihu n'ala. Ọ na-afụna n'elu na ife ọma etọ ka ịbụa ọ bụrụ na ihe aka ndị na-achụ anyị n'afọ a. Daalụ.